asị nka mbịa kwuo ihe a maka ndị be anyị bụ ndị Igbo. Ndị be anyị bụ ndị Igbo. Number one thing eji mara ndị Igbo bụ ndị Igbo na-akpọkọrọ onwe ha asị. Mana abịa n'Igbo niile ebe a sọtụrụ. Ịghọtago? Anyị nwa bụ ndị Enugu steeti, anyị ada akpọkọrekwe mmadụ asị biko unu asịkwa na na-ediscriminate. Onwe ihe m na-achọ itrace pụta. Ndị Igbo na-akpọkọrọ onwe ha asị. Mana abịa n'Enugu steeti, ndị Enugu steeti na-akụkebe asịrị. Ihe eji emala anyị bụ na anyị na-akpa asịrị. Asịrị ya ha na-erukebe anyị n'obi. Mana na-ajụ ajụjụ sị, oke ịkpọ asị a dị n'ala Igbo kiri ebe o si. Oke ịkpọ asị a ị ga-afụ ndị Anambra ha sị gị na ịbụ onwe onye Igbo, especially ma ọ bụrụ na ịbụ onye Ọnịcha, asị gị na ịbụ onwe onye Igbo, nka ha na-ese ijerujeta ịgafete n'Owere, a na-asị gị na ịwara anya na ndị Owere na ọfa wara anya, a na-asị gị na nka na-asị nka, a na-akụ asịrị onye akwuo nka asị gị ndị Ebonyi na Ebonyi Abakaliki ha nkwanụ nke fama ndị Ebonyi nka a na-akọ ịghọtago all these things. Anyị nwa mere Enugu anyị sị na anyị nwa bụ ndị Enugu, anyị bụ ndị wawa this and that. Ọgụ a ka anyị dọkidere kịta, anyị ka na-ada ọgụ a kịta anyị na-adọzi ọgụ a. Ihe o ji ka njọ bụ na anyị na-ada ọgụ a personal. Ndị Igbo niile onye ọbụla pụta asị gị Ebuka Obi sị, Ebuka Obi asịrọ, Ebuka Obi sị, evangelist asị, ada ekwekwuzi akpị evangelist. Ịmụ Igbo ana m asị unu biko hapụnụ jealousy. Igbo hapụnụ ọmịmị, hapụnụ jealousy na jealousy egbugo anyị. Jealousy egbugo anyị. Hapụrụ na anyị Ebuka Obi, hapụrụ na anyị unu egbunye ya, o si n'Imo pụta. Hapụrụ na anyị biko na Lagos a nwekwa anyị na-ekwutọkwa ya. Na Lagos anyị na-apeti Ebuka Obi epeti, a na-apị ya apa. Ndị be anyị nọ na East ogene nụ. Ndị be anyị nọ na East ọnụ nwa na-eme ihe a ogene nụ. Kene unu ogene. Esi na Ebuka Obi agafe Chuzi. Iruo na East, ndị East asị gị na Chuzi na-abụrụkwa ezigbo ụka. Ndị ụka nchegharị nọ ebe ahụ asị gị na Chuzi na-abụrụkwa ezigbo ụka. Na Chuzi na nke a, ndị ụka nchegharị nọ na East asị gị na ndị ụka nchegharị nọ na Lagos na ha abụrụkwa ndị ezigbo ụka nchegharị. Ogene na-eme unu. Ọ dị nke ihe a na-eme ọwụ ndị ụka nchegharị, ọwụ ndị asị ụka nchegharị na-eme ihe a. Ndị dibịa pụtakwuo na-ekwukwa ozi maka ndị pastọ. Dibịa ogene nụ. Ndị dibịa ana m ajụ unu ogene nụ. Dibịa ndị ụmụ nwaanyị onye ọbụla ha chọọ ọnụ, dibịa amazi ka o si ekwu okwu. Isi na ịbụ dibịa ị gaghị ekwu okwu ka nwaanyị. Dibịa asachie ọnụ na-agharị okenye. Ọ bụrụ na ụmụ unu na-ekiri vidiyo unu, ha ga-asị unu mama na papa kiri ka unu si akparị ndị okenye ndị tọrọ unu. Ọ dịrọ na nsọ ndị dibịa, ọ dịrọ na omenanị. Ndị dibịa ndị mgbakapụta, ndị onye nke lọkata ọsị abụzi m eze nwaanyị, ọchịnye nkịrịnka akwa chịkwashi onwe ya chịpụta na Facebook na-akụ asịrị. Asịrị nke unu na-ewezi m iwe. Akasịrị nke ndị dibịa nwa, aga m abịakwa ime unu deliverance, nna akwakwa unu eziokwu. Yes, share no video ma ka ọ na-aga ka ndị Igbo niile na-afị ya. Nwaanyị Enugu steeti asị na m ga-eme unu deliverance. Biko ndị dibịa kwutọwanụ dibịa ndị otu unu. Ndị ụka nchegharị kwutọwanụ ndị nchegharị ibe unu. Biko ndị nke ndị amụma kwutọwanụ ndị nke unu. Biko kwa na mmasị unu ka nye unu warning. Ndị pastọ ndị anụnwa nwetawegoro ezigbo ego na-enwetasị ngalaba na Lagos a hapụrụ na anyị hapụrụ na anyị Lazarus ndị chosen, hapụrụ the pastor, hapụrụ na anyị papa awa papa Mike Okonkwo, hapụrụ na anyị, hapụrụ na anyị Ebuka Obi, hapụrụ na anyị nọ na isi kpamanụ ihe ahụ na-akpa ebe ahụ. Anyị jerubata na East, anyị esokwa unu wee kwutọ ndị East. Anyị nwa ndị na-emekwa ọfụma na East, ụka ndị nọ na East na-adọkasị ha, unu adọkasịsị na ha na unu bụ ndị anya ụfụ, unu bụ ndị anya ụfụ. Chegharịanụ ka unu ọbụ ụmụ unu kirie vidiyo unu ha dị happy. Ndị Igbo tụfịa kwa.